Okay. Oh, if I made you well, this man. If I made you well, this man, Apotago, the secret behind it, Apotago, and there's a wakereko on Apotago. If I get me, when this guy justice, get on this video. Kono if I pata, you well, this man, then do this video. All native doctors that work in Kakongo want to address in the Nuku address in the Oduma. Or walk one and mebu or ever no Pasikata. Yem to eat no Maka Obubu Buru, the police in Buru, Colombia, na Delta State. Yam Butadia and Ghana go to no care. That's what I didn't pan and Woko Buna. Now, one your Buna. Ghana, your chupu. Na yonde ana na arụ ọrụ ka ewepụrụ ya ogbochi mmụọ ọkpọnuke mmadụ ihe anyị buru mmere bụ ọkpọnuke mmụọ na mmadụ butere ihe ahụ nwatakịrị ka esi na enwetara wee bie ọma ihe ndụ na wee bie nwee ike ọ bụrụ ndị iro kpara ya ọma ihe ndụ na wee bie o jere ebe ahụ ka ọ bụrụ na enwetara bụ dị ihe gaala polisi bụ iduru ejebe na polis steshọn eme investigeshọn onye ahụ zitere ihe ahụ ejidecha ha nchara ine ka ha nra mana onye polisi ahụ mere ihe ahụ o tego mebere so ọbara ya ejugo isi nwatakịrị ahụ wee lapụta ya ya ka m na-agwa ma nwoke ma nwaanyị asịzina na enwere ihe ndị ịma fọrọ asị na ọgwụ adịrọ onwe ihe na-eme everyday ihe ajọ a na-eme everyday ihe ọjọọ a na-eme ihe dispose ime wit obi umeala ị na-ewe iwe wee na-eme ya and mgbe anyị na-ewe iwe abụrụzi mmụọ ndị mmadụ gị n'ime imagine obi ebele adịrọzi mmadụ ịtụtụrụ egbe ịgba mmadụ n'isi direct mana enwe ndị Boko Haram na-egbu Nigeria for long mana enwe ndị kidnapper na-egbu ndị Nigeria for long. Thank God na onye isi ndị uwe ojii nke kịta bụ ezigbo mmadụ iko onye a wee ju kama ihe m na-ekwu bụ ma onye egburu egbugo niile enwere ihe anyị ga-emekwe ka ọ pụtakwa again wee na-asị ụnụ onye ọbụla chebe onwe ya mana na nsọ dị ajụrụ ajụ eri na-ebute ya ha ya anwụ maka ndị na-asị na ọgwụ adịrọ ọ bụrụ na ewepụta n'arọ ịchụ aja enwe aja a na-achụ na Jenụwarị enwere aja a na-achụ n'ọnwa ọbụla ka ewepụrụ gị ogbonuke mmadụ ka eji ewepụrụ gị ụchụ mmụọ na ụchụ mmadụ ịkpọkuo chi gị chụọ aja jụọ ese mee ekpere bifo ị na-apụ na be gị sorokwa ihe ga-eziga ndị agwa ụnụ ihe ahụ oke nke nwaanyị dị ntụ njọ ihe ahụ emere agbara aka nwaanyị mmadụ na nwoke mmadụ agbara n'aka nwa wee na-asị na ọ ma-erute anyị onye na-echere anyị ihe ọjọọ bụ nye ọya were isi wee buru onye isi na mmadụ ibe ya ka ọ ya na-egbu wuo ndị a ga-egbu ya ụnyaahụ wee na-asị bịa na nke eze agwa kirika kpọngọzi ụwa ndụ adresị ndị Enugu na adresị ndị Oduma ọgbọgụ onye a na-emegbu enwere ife ị na-eme na-abụrụ ori ma kidnapping mana ọ dị aga chaatị eze agwa kirika kpọnkụ ana m agba afọ bifo ngwọba ọgwụ ana m agba afọ bifo ịbịaba be m chaatị ama chaatị maka ana m agbakarị afọ nọmba eji enweta m bụ 08060076539 08060076539 chaatị ama chaatị and aha peji m the Lord Spiritual Temple wee na-asị osisi mkpụrụ anyị wee na-atụ mgbe n'ikuku ga-amaji ihe onu wee na-asị na ihe adịghị eri ọba onye ọbụla ma nwoke ma nwaanyị na-echere ihe ọjọọ ọya anagbula na ọma etete and ọya anagbula ka ọkụkọ wee na-asị na ndị enu na ndị anụ na ndị mmiri na Chukwu okike ọbịa ma onye ike nne nna ke na agwụ nke agwụ ya gozie anyị na Eke na Orie na Afọ na Nkwọ ise peace be unto you. Thank you and bye for now.